Nwata ọbụla sị na nne ya agaghị ehi ụra abalị, ya onwe ya agaghịkwa ehi ụra abalị nke ya. Kamgbe Tinubu malitere ịbụ onyeisiala Naịjirịa, ọ ṅụbeghị mmiri ma tọwakwa iko ya n'udo. Ozi mere ka anyị mata na Atiku Abubakar agbaala Tinubu akwụkwọ ọhụrụ ọzọ n'ụlọikpe nke dị na mba Amerịka. Chetakwalị na o nwere oge nke gara aga mgbe yanwa bụ Atiku kagburu akwụkwọ nke o tinyere n'ụlọikpe Amerịka. N'oge ahụ, ndị na-eso ụzọ Tinubu nakwa ndị APC niile jupụtara n'inwe oke aṅụrị pụrụ iche maka na Atiku ewepụgo akwụkwọ nke ọ gbara Tinubu n'ụlọ ikpe dị na Amerịka. Ụfọdụ n'ime ha malitekwazịrị na-atazi anụ nchi, na-aṅụ ngwọ, na-ata anụ mpama gbanyụọ gbanyụọ, chere na ihe adịgoro ha na mma. Mana ha amaghịkwa n'uche onye nke nya akpa were na-asụ nri ụtara. Ha amaghịdị na ihe ukwu ka kpeazụ. Onye nke na-enyere Atiku aka n'ịgbasa ozi a na-akpọ Shaibu ekwupụtala na ihe kpatara ha jiri wee kagbuo akwụkwọ nke izizi ahụ ha gbara Tinubu na mba Amerịka bụ ka ha were kpakọ onwe ha ọfụma ma tinyekwa otu akwụkwọ ahụ ha wepụburu ha ga-etinyezie na nnukwu ụlọikpe dị elu na mba Amerịka. O kwukwazịrị sị na ndị APC niile na Tinubu n'onwe ya enwebedị ihe ọbụla ha fụrụ. Na nke a ka ha ga-agacha ije ọfọzie ha ụna. O kwukwazịrị sị na Tinubu ga-akọwapụtara mba ụwa niile ebe o siri were nweta asambodo mahadum nke o ji epotogharị n'ala Naịjirịa. Ogbu onye akpa ntị werezie na-ekwu sị na ebe ọ kachasị njọ bụ na Tinubu amaghịdị ndị nke ya na ya gụkọrọ akwụkwọ ntaakara ma ya fọdụ ịmazi ndị nke ya gụkọrọ akwụkwọ mahadum. Amatara m lee nke ọma na ọ na-abụ onye ọchịchị ọbụla nke chọrọ ise foto na ha na-akpọ ndị niile ha na ha gụkọrọ akwụkwọ were see ya nwa bụ foto, mana ụbọchị Tinubu chọrọ ise foto nke ya, agbakesiri m anya ka m fụ ndị ya na ya gụkọrọ akwụkwọ, mana ọ gbasiri ike kpọọ ndị ya na ya chịkọrọ ọchịchị n'oge 1999 mgbe ọ chịrị asị gọvanọ. Nke a gosiri na ọtakpo gara agha mana anyị ahụghị akpụkpọ ụkwụ o jiri nata ya ahụsịzi ịfụ egbe o jiri wee jee nta. Anyị enwetala ozi na nnukwute ụlọ ọrụ na-ele ọgwụ ma na-ebugakwara ndị mmadụ ọgwụ ahụike dịgasị iche iche n'ala Naịjirịa gbara gburugburu a na-akpọ GSK PLC n'aha ịchafụ ekwupụtala na ha ga-akwụsị ịdị na-arụ ọrụ n'ala Naịjirịa. Ogbu onye akpa ntị were na-asị ndị ọchịchị APC nakwa onyeisi ha Tinubu na o nwebedị ihe ọbụla m nwere m ga-agwa ụnụ maka n'ihi ihe ọbụla unu metụrụ aka anaghị enwekwa ndụ n'ime ya ọzọ. Achọkwazịrị m ka m chetara ụnụ ndị ọma na-ege m ntị na nnukwute ụlọ ọrụ nke a na-ekwu maka ha bụ ndị GSK PLC bụ ndị na-ahụ maka ahụike na ha malitere ịrụ ọrụ n'ala Naịjirịa n'afọ 1972. Ya bụ ịchịkọtazi oge niile ha rụgoro ọrụ n'ala Naịjirịa, ị mara na ọ ga-abụ afọ 51. Ọ bụ nnukwute ihe mwute na anyị na-anụ akụkọ dị otu a n'oge nke Tinubu. Echefukwana na ọ bụ ndị GSK ndị nke a na-achọ ịgbapụ n'ala Naịjirịa bụ ndị na-ahazi ihe gbasara ọgwụ ahụike a na-akpọ Panadol, Panadol Extra, Panadol Cold and Catarrh, Andrews Liver Salt, Voltaren, Ampiclox, Maclean, Sensodyne nakwazi ọgwụ ndị ọzọ dịga iche iche. Ọ bụrụkwa na a hapụzie ndị a ha narie n'obodo anyị, ị mara na ọ ga-abụzini na anyị ga-agaba n'ihe a na-akpọ mkpọrọgwụ na mkpa akwụkwọ maka ndụ ahụike. Ndị Igbo kwuru sị na ọkwụrụ adịghị akarị onye kụrụ ya. Nke a mere ndị ụmụ nwaanyị England ji were merie ụmụ nwaanyị Naịjirịa n'asọmpi bọọlụ nke a gbara n'ụbọchị Mọnde, ụbọchị 7 nke ọnwa Ọgọst anyị nọ n'ime ya. Dịka m siri gwa ụnụ n'izuụka nke gara aga na ụmụ nwaanyị Naịjirịa ga-ata ji ahụrụ ahụ na ụkpaka were merie ụmụ nwaanyị ndị England. Mana ya nwabụ ihe dagharịrị oge ụmụ nwaanyị a mụtara na England bụ ndị nne na nna ha si n'ala Naịjirịa wee bịa were obiọma ha were gawa buru ji ọhụhụ nke edobere ụmụ nwaanyị Naịjirịa were ya nyetụ ndị ọcha ụmụ nwaanyị England. Ha were tabiri ya nwa ji ọhụhụ nnukwute ike were banye ha n'ahụ. Ya mere ha jiri were merie ụmụ nwaanyị Naịjirịa. Mana ya nwawu mmeri nke ha meriri ọ dịrị ha mfe maka na ha enweghị ikike imerinwu ha n'ihe niile nke ha gbara. Ya mere eji were nyekwuo ha ọkara awa n'ihe nke ha gbaburu agba, mana o nweghị onye n'ime ha nyenwuru ibe ya goolu. E were bubuzie ya nwawu bọọlụ were sị ka enyezie ha ihe a na-akpọ penaliti. Ọ bụzi oge dị otu a ka ụmụ nwaanyị Naịjirịa ji were sị na ọkụrụ adịghị akarị onye kụrụ ya. Ha werezie hapụrụ ha ka ha nwere ndụ mere mmeri. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.